Tech Engineering Limited ụlọ ọrụ ji idozi ụzọ kilomita dị 2.17 na mpaghara akwa mmiri Niger nke abụọ wee nwee nsọtụ na Sokoto Road na Onitsha ayogo mgbaghara bụ nke ha nyere gọọmenti Anambra steeti maka ịkpụ akpụ dịka eju n'ọlụ enyere ha nke gọvanọ Chukwuma Soludo ji wee kagbuo ya bụ ọlụ. Ya bụ ụlọ ọrụ kwere nkwa na ha ga-alụcha ọlụ. Ha bụkwa ndị ji ọlụ na nsọtụ ọnụ Nwangene stream bụ nke ga-abanye na River Niger. A ga-elute na gọvanọ Soludo kagburu ọlụ ndị a n'ihi na ha anaghị alụ ya dịka o si kwesị ekwesị. Ejike Abana nọ ebe a ma weta ozi ka anyị sonyere ya. N'akụkọ okwu dịka ha nọsịrị ọnọdụ ịkparị ụbụbọ, kọmishọna na-ahụ maka ọlụ injinia Ifeanyị Okeọma na ndị otu ya bụ ndị ha na ndị ahụ nọ wee mee dịka ọ na-agwa ndị nta akụkọ okwu ka ha nọsịrị ọnọdụ ịkparịta ụbụbọ ha na kọmishọna na-ahụ maka ọlụ injinia Ifeanyị Okeọma na ndị otu ya n'ụlọ ọrụ ha dị n'Awka, ka onye ji ọkwa marketing manager nke ụlọ ọrụ ahụ injinia Ziao kwere nkwa na ha ga-ebute akụrụngwa dị iche iche bụ ọkpọkọpị ma tinyekwe ndị ma ka ekwe na-akụ n'ọrụ iji wee gbaa mbọ hụ na ha rụsịrị ya bụ ọrụ. Ha kwere nkwa na ha ga-arụsị okporo ụzọ ahụ na ọ bụrụ na ọnwa Disemba dị na mkpụrụ ụbọchị nke mbụ n'afọ 2023 ma gakwa n'ihu kwuo na ịrụ ọwa mmiri ahụ bụ nke ha ga-arụsị na njedebe ọnwa Disemba. N'okwu ya, kọmishọna na-ahụ maka ọlụ injinia Okeọma kwuru na anabatago arịrịọ ha yọrọ ma kọwaa na o tegorori ya na ha na ndị ọrụ ahụ na-enwe mkparịta ụbụbọ iji wee maa ka a ga-esi wee kwa ya bụ onye ukwu wara, ma kwuo na ministri ya etinyego anya n'usoro dị iche iche ndị ọrụ ahụ ji were arụ ọrụ iji wee mee ka ha rụchaa ya bụ ọrụ etu esi wee kwekọrịta. Onye ji ọkwa Director Highways na ministri ahụ injinia Mike Obiekwe kwuru na ọrụ ha dịka ndị ọrụ oyibo bụ itinye anya na mmiri wee chọpụta na onweghị oghere dị na mmụọ ọrụ ọbụla e nyere, ma kọwaa na ndị otu ha nọ na mpaghara dị iche iche bụ ndị ha gwago bụ ndị ketegoro ajị n'ume iji wee rụọ ọrụ ha nke ọma. Onye press secretary nyegara gọvanọ Maazị Christian Aburime, ode akwụkwọ ọgbụtọrọkpụ nke ministri ahụ Oriakụ Stephanie Kerry Ụzọ, onye ji ọkwa Deputy Managing Director nke Tech Engineering Engineer Lowell bụ ndị nọ na ya bụ mmemme. Ejike Abana maka akụkọ ụwa ABS.